Merry Christmas, Merry Christmas. Anyị na-eme n'ụbọchị ọmụmụ Jisọs Kraịst. Jirịa obi ụtọ bụ ụbọchị pụrụ iche. Ọdọmọsọ ndụ na-eti mkpu uru igwe. Ụzọ pụrụ iche dịrị anyị. Anyị ga-asọpụrụ Chineke ọzọ. Anyị igwe na-amụta n'okike nke elu ebighị ebi. Obi ụtọ niile dịrị anyị. Na ihe ga-asọpụrụ Chineke ọzọ. Merry Christmas, Merry Christmas. Anyị na-eme n'ụbọchị ọmụmụ Jisọs Kraịst. Jirịa obi ụtọ bụ ụbọchị pụrụ iche. Egosiwa ịhụnanya na onyinye nke ọganihu. Ka anyị na-erukwu. Egosiwa ịhụnanya na onyinye nke ọganihu. Ka anyị na-erukurịta ọnụ na akwụkwọ ndị anyị na-achọpụta. Merry Christmas, Merry Christmas. Anyị eme emume n'ụbọchị ọmụmụ Jisọs Kraịst. Jirịa obi ụtọ bụ ụbọchị pụrụ iche. Maka oli anyị emerịta ọhịa niile. Jiri obi ụtọ ụdọ. Ọkpụkpọ gị anyị ga-eto Chineke. Egosiwa ịhụnanya na onyinye nke ọganihu. Ka anyị na-erukurịta ọnụ na akwụkwọ ndị anyị na-achọpụta. Merry Christmas, Merry Christmas. Anyị eme emume n'ụbọchị ọmụmụ Jisọs Kraịst. Jirịa obi ụtọ bụ ụbọchị pụrụ iche. Oke mmụọ ndụ na-eti mkpu eluigwe. Ụzọ pụrụ iche dịrị anyị. Anyị ga-asọpụrụ Chineke ọzọ. Anyị igwe na-amụta n'okirikiri nke ebighị ebi. Oke ụtọ niile dịrị anyị. Anyị ga-asọpụrụ Chineke ọzọ. Anyị igwe na-amụta n'okirikiri nke ebighị ebi. Oke ụtọ niile dịrị anyị. Na ihe ga-asọpụrụ Chineke ọzọ. Anyị igwe na-amụta n'okirikiri nke ebighị ebi. Obi ụtọ niile dịrị anyị. Na ihe nke anyị na-ahụ maka ọnwụ ya. Merry Christmas, Merry Christmas. Anyị na-eme n'ụbọchị ọmụmụ Jisọs Kraịst. Jirịa obi ụtọ bụ ụbọchị pụrụ iche. Ọkpụkpọ gị anyị ga-eto Chineke. Egosiwa ịhụnanya na onyinye nke ọganihu. Ka anyị na-erukurịta ọnụ na akwụkwọ ndị anyị na-achọpụta. Merry Christmas, Merry Christmas. Anyị na-eme n'ụbọchị ọmụmụ Jisọs Kraịst. Jirịa obi ụtọ bụ ụbọchị pụrụ iche. Ọdọmọsọ ndụ na-eti mkpu uru igwe. Ụzọ Merry Christmas, Merry Christmas. Anyị na-eme n'ụbọchị ọmụmụ Jisọs Kraịst. Jirịa obi ụtọ bụ ụbọchị pụrụ iche. Egosiwa ịhụnanya na onyinye nke ọganihu. Ka anyị na-erukurịta ọnụ na akwụkwọ ndị anyị na-achọpụta. Merry Christmas, Merry Christmas. Anyị eme emume n'ụbọchị ọmụmụ Jisọs Kraịst. Jirịa obi ụtọ bụ ụbọchị pụrụ iche. Maka oli anyị ọkpụkpọ gị anyị
chọpụta. Merry Christmas, Merry Christmas. Anyị eme emume n'ụbọchị ọmụmụ Jisọs Kraịst. Jiri obi ụtọ bụ ụbọchị pụrụ iche. Oke mmụọ nsọ ndụ na-eti mkpu eluigwe. Ụzọ pụrụ iche dịrị anyị. Anyị ga-asọpụrụ Chineke ọzọ. Anyị igwe na-amụcha n'okirikiri nke dị ebi. Oke ụtọ niile dị anyị ga-asọpụrụ Chineke ọzọ. Anyị igwe na-amụcha n'okirikiri nke dị ebi. Oke ụtọ niile dịrị anyị na ihe ga-asọpụrụ Chineke ọzọ. Anyị igwe na-amụcha n'okirikiri nke dị ebi. Oke ụtọ niile dịrị anyị na ihe nke anyị na-ahụ maka ọnwụ ya. Merry Christmas, Merry Christmas. Anyị eme ụbọchị ọmụmụ Jisọs Kraịst. Jiri obi ụtọ bụ ụbọchị pụrụ iche.